Igbo bụ Igbo, ndewonu. Ụmụnne m ndị Igbo, achọrọ m ịjụ ajụjụ. Kedu ife kpatara na nwaada nụrụ di bichaa be di ya nwa, maọbụ nwaada nọ be nna ya bichaa ndụ nwa, akwaghị ya akwa? Kedu ife kpatara na ha ji awa n'ava? Kedu ife kpatara na nwaada na-enye nsogbu na mmụọ mana mmadụ? Ụmụnne m ndị Igbo, gere m ntị ma hụchara m ntị ọfụma, kaba arụ gbasara m ozi m, gwa m ebumnobi gị. N'ụbọchị taa, anyị ga-akọwa ife gbasatara nwaada n'ala Igbo. Nke mbụ bụ na nwaada nọ be nna ya mana ọ gaghị ije di, nya ka anyị chọrọ ka anyị neba anya. Ọtụtụ ndị mmadụ na-ajụ m ajụ sị m, ndị dịka nwaada a na-ekenye ha ana obi be nna fa? Ụmụnne m ndị Igbo, dịelu nye n'ozi edemede site na inye gị ọsịsa na ajụjụ ụmụnne anyị na-ajụ gị m. A na-ekenye nwaada anụghị di nọ na ngwuru be nna ya ana obi. A na-eke ife ana mbụbọ maọbụ ana ama ekpe, iji wee si nwaada ahụ nekwa ana kọba nri ebe ahụ, were mkpụrụ osisi dị ebe ahụ ka o wee nyere onwe ya aka na ndụ, maka na ọ bụghị nyama mere onwe ya, ọ maka na di ya bịarụ ya. Nwaada ahụ ga-ewere ana ahụ mee gịnị? Ga na-akọ nri, na-ewe ọtụtụ mkpụrụ osisi dị iche iche. Ụfọdụ na-ajụkwa ajụjụ sị na ọ bụkwa dị na ngwuru uhie enweghị ana, a ga-agwa nwaada ahụ na-ewe nkwụ na akwụ na-akọkwazi ife. Mana ọ bụrụ na ngwuru nwere ana, a na-awaye nwaada ahụ ana. Ọ bụrụ na ụmụnne maọbụ nna ji nwurunu, ọ na-arụcha ya nwa obere unu iji wee si nwa ya nwaanyị na jisi ike. Ebe a ka o ji esi wee na-eneta anya wee na-etoni. Ụmụ nwanne nwoke, ọ na-ewekwa ha ka nwa nke ya nwa. A na-akpaso nwaada dị otu a agwa ọma. A na-eme ka nwaada a ka aṅụrị ya zuo oke n'elu ụwa, mana na-akwa akpasu ụdị nwaada a iwe maọbụ ịkọ ya ọnụ ụwa ya, ife ọ ga-abụ o cheta n'ụwa, okwu ajọ okwu kwudugido nwunye di ya. Maka na ndị na-ebuteta ọgbachi uhie na-abụ nwaanyị anụtarụ na ngwuru ahụ, ikekwo ọkọ ya ọnụ ụwa, gwa ya okwu ekwesịghị ka a gwa ya. Nwaada ahụ nwere ike were arịrị wee chịrị aja wee na-agodoru, wee na-ekwu na ụdị ife dị otu a, na ụdị ọnọdụ dị otu a ọ nọ, na nwa ha nwaanyị ga-anọkwa ya. Ya bụ okwu ahụ na-esi ike, ya bụ okwu ahụ ga-emecha bịa na mmezu. Nke ịbụọ dị n'ime ya bụ na ọ bụrụ na nwaada ahụ a na-agbanite, ụmụ nwanne nwoke a na-abịa echukwa ya, na-echuru ya mmiri, na-esiri ya nri, na-asara ya akwa. Ịfụnanya zuru oke pụrụ iche ga-adị n'etiti nwaada ahụ. Ọ bụrụ na nwaada ahụ ebichaa ndụ na-achọ ka ọ laghachi ebe o si, ọ na-ewere ife nrite ya ahụ wee hanye onye ọ fụkasịrị n'anya na-enekwata ya nke ọma, iji wee bụrụ ife ịgba akaebe n'elu ụwa. Ọ bụrụ na ụmụ nwanne nwoke ahụ na nna ha kere fe ekpe, onye ahụ ọ hapụrụ ife ya n'aka ga-eketakwa ana obi ya, nwerekwa ana nwaada nọ na ngwuru ahụ. Ama na nkụzi a na nkọwapụta a na o doro gị anya. Chebiri na agba nke abụọ ka m gwa gị maọbụ ka m kọwara unu ife kpatara nwaada akwaghị akwa ji awa n'afa n'ala Igbo. Ụmụnne m, ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ ife ozi m, asị m gị nnọọ, sonyere m ma gbasara m ozi m. Echefukwana ime gịnị? Ịga na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri. Ụmụnne m ndị Igbo, ka ọ dị ka ọfịa agbaghị enwe. Ndị be anyị, ndewonu.